Nsukka lano dejeno una amagwa na ụmụ ọgbara ọhụrụ amaghị nke barụ n'obodo. Ọ bụ ya mere na ọtụtụ na-adaba n'ihe ọjọọ dị iche iche nke na-agba enya amụnyi bụ na ụfọdụ okenye nsọ alụ doro enya so atie ka n'ihe ọjọọ. Ọtụtụ bụ nke emere ahụ n'enya ebe ụfọdụ bụ nke emere na nzuzo iji zere ọdachi ndị ha alili n'ala Nsukka banye ji wefute Otobo Nsukka. Ibu m ebughị ihe nle na-aga ọfụma ugwu na-aga n'anya aga ọkwana ya bụ ihe anyị na-ekwu okwu ya. Abịakwụkwọ na ihe anyị ji wee bịa tata ka mma na amara ọkwa mmiri tupu o zowe maka mmiri ha biri zowe ma na ọ ga-amakwanụ ndị mmadụ ọfụma mana asị na mmiri ga-ezokwa ọkacha ihe a ndị na-enyo ka ụbọchị si wee kwuru na-ekwu jikwara umbrella ma gị n'afọ nchanwụ mana mmiri na-ezo ọsị gị jide nchanwụ. Ndị ahụ bụkwanụ ọ dịkwa onye abụ ihe anyị chọrọ ikwu tata ka anyị kwuo maka ibido akwụkwọ anyị na-ekwu okwu ya dụkwara na onye ọbụla mana anyị na-asịkwa ndị be anyị na ọ ka mma na ha kwadoro ọfụma na ihe gbasara akwụkwọ ahụ anyị na-ekwu okwu ya na ọkwanụ mmiri hụrụkwu ya ka ọ na-eri maka ọgwụgwọ ndị na-anọghọzi na ha na-eje agbapụ eji akpọrọ ụmụaka na ụlọ akwụkwọ na ha na-eje school run ọgwụgwọ ndị nke ahụ abịamaghị ihe ha ji ya na ibido akwụkwọ eruwegokwa. Anyị na-enyezi ndị be anyị ndụmọdụ kacha ndị Igbo Nsukka maka ya na-arụ ọrụ ugbo nnukwu jee n'ụzọ ụwa enwere ndị uche ya na-adịbeghị ọ ka dị ha na 22 Septemba ka tere aka o tewezikwa aka wiiki anọ anyị na-achọ ibenye izuụka anyị na-achọ ibenye bụ anọchara na ọ ga-abụkwa mbido akwụkwọ ya bụ na ọ ka mma na anyị kpọnatara ụmụaka anyị ebe ọbụla ha nọ anyị were nwọsha kpọlata ha jere holidays o ha na-ejere granọt o ha na-eje eme ihe ọzọ egwuregwu agba bọọlụ na ihe niile so na akụkọ onye na anyị kpọlatara nwọsha anyị kpọlata ha na anyị agwa ma ha sị ya na mbido akwụkwọ erukwa ọ dịrị ha n'uche na ịgba ha kịsị na egwuregwu gbatịa mana ọ bụ na ịgwa ma ya sị na mbido akwụkwọ erukwanụ ndị ga ọ bụ unu nọrọ ala kwadogidenu na ọ bịara ha na ha amarị na eziokwu na mbido akwụkwọ erugo ya na ọ bụgodoro onye na-eri ihe ka o rozie ya ọ na-ere para ọkpampa ma ọ bụ ahụekere ma ọ bụ ihe ọbụla ị kpọrọ wee na-eji ashwa ọsịtago agadeori saa bịa etukwuru ala ka ọ bara na-eshi na mbido akwụkwọ erugo imere ya na ụha ọ bụ na ọ mara ha na mbido akwụkwọ erugokwa eziokwu na ọ bara na-eshi na nya ma kwadokwa nye idere gị aka mana ọ bụ na ịgba nkịtị ama m ga ọ ga-adịga maka na onye abụ anyị ji wee kwụsị na ọ bụrụ na amadị ọkwa mmiri na ọnụ ga-eti onye ọbụla ya na ọ bụrụ na ikpokọta ha ọnụ na ha abịa irutechara ha na ibiloka juma ha ndị ya ọnụ mụtara na holidays ahụ nọ na uche ha agbaruo n'ihe mechekọ uche ha agbaruo na ọ bụ adịghị adị ya mụtara ma ọ bụ na gị ihe chekwuru ha ma ọ bụ na gị ọ ga-eshide ha ya na ọ ga-enyere ha aka shie nne ha jegodo n'ụlọ akwụkwọ ha asị ya deme composition ma ọ bụ ihe ọbụla na-akpụ ha n'ụlọ akwụkwọ ha ihe mụtara na holidays ijeri nọọsụ were n'oyibo kọwata onwe ya ọfụma karịa ka onye a ga-akụziri gị n'ihu. Ọzọ dịka ibe anya bụ na nwaọsụabịja ebido godere ha exercise book ụdị ọ bụ 40 ọ bụ 20 ọ bụ 60 ọ bụ 80 n'igomere ọ bụ long note
na gube mara klaasị nwa gị nọ ọ bụ sọsọ ihe akwụkwọ n'igomere ihe mi eji agbaje mi ma ọ bụ samara ha nke dị adị na ihe nri n'ikwodo mere ha dochere asama ọ ga-amụghị isi ji adị n'anyị egeji na-epeje nri n'ụlọ akwụkwọ ịbịakwa kwado mere ihe ekpa ha dịka nke mebichara ma ọ bụ na-aja ego nke ọhụụ na igome na onwe nke a ga-educhi na educhi ọ bụ iduchiri ihe afa akwụkwọ ha ma ọ bụ na ọ bụghị nke igo nke ọhụụ na gị ga-abụ onye mmaara mana ihe anyị ji ekwuru ya na bụ na ọka mma na-amarakwa m tupu ụzọ dị ihe anyị lebe ihe ga-enyere ụmụaka anụ eka gị he mara n'oge ya kara ka erue ọ bụrụ ọsọsọ a na-egomere ha pensụl gomere ha bik ma ịnachara ha ofu ofu na idobekwa ma ndị ọnwa ka ha jee na ha alata na-asị gị na ehu maọbụ na ọ dịghị na-ekwu na ya etuwe maọbụ na ya ji aka kpọtọkpọtọ eti egwu ọ gara gbọọ na ọ makwa ga ọ ji eme na ọ gasị na eziri na ọ narị gị ọzọ ili ọchara na iwere ọzọ nna ya na o bu aka na ojiri akwụkwọ ọ bụ rula ị ga-ama na rula ga-adị oyi ọ ga-abụ gị kwarakata ogbaji ya na ole dị gị n'anya ma o si gị n'eziri ya erutere m oge nwa nwoke na agụ akwụkwọ na CIC anyị ji leta nọọsụ na-eziri efere ya ji ekeri nri ma ọ bụ na akwaghị yunifọm anyị je jụ ude fada nwankwọ n'oge ọ bụ ọ sị na oge ụfọdụ ha chụchara kwa ya na ha yara atụ na ha yara mgbe ha gbasara ma ọ bụ erichara nri akụkọrọ ofu ihe na-aghara yara na-asị na eziri efere ya na ụmụaka na ha bụ ndị a ga na-agbazinyere ha bụ ndị a ga na-elebara anya wee ruo na ha akatachara echi maka na ihe a niile anyị na-ekwu okwu bụ oge bịara na oge nke ahụ aga dịka ha nọcha nwa ọsha ha na-akụkwa aka ụdị ahụ ọ ga-abụghị eje ka ha achị onwe n'ihe anyị na-ekwu bụ na idozi ma nke enwefuru enwefu dị mkpa maka na oge nke m na ụmụaka m nọ evu ebe kpavụ na-ada dị na nke adịghị oyi na evurete ha mana oge m nọrọ nje lelechere n'udu were ntụtụ duchichara na ọfụma silas chara amụka ntụ oge a ga eje para pakwara jide nwe akwụkwọ ya na ọrụ dị n'ebe ụmụaka nọ ọrụ dị shie n'ebe ha nọ mana ihe a niile ji enyere anyị aka bụ anyị nwa ịdị uchu so ude ha ịdị uchu ga mara ihe na-eme n'okwuchie ha ike ọzọ yitekwara ihe a na-ekwu bụ na ọtụtụ oge ka ụmụaka a na-ayara ha n'ụlọ akwụkwọ anọ emeghe ka imetụ ụra gbaa eme bọọlụ ma ime niile na ike agwụ amachilata ha nri ọ bụrụ gị na achụjụ gị n'oge mana ọ na-adị njọ na ụmụaka fụrụ 6 o'clock 6 nke ụtụtụ latakwana 6 mgbede ọ dịghị chaa anaghị eme maka na ọ bụrụ na ha emedo ha ọ ga-enye nsogbu n'usoro ha na elile nke a hụrụ m ọkacha n'ebe akụkụ ebe anyị bụ na ụtụtụ na ama mgbe ndị ọbụla arụ ha mgbe kwadobe ụmụaka ha 6 o'clock na ha ga na afọ ụmụaka ga na-eji ịnọkwakwamanụ na-alata na 6:30 akpịrị ha kpọkọrọ na akwa ha yi yunifọm ha na akpa ha alata by 6 nke mgbede ọ dịghị chaa anyị ga-enyekwara ụmụaka anyị aka ka ha ghara ịdị were ụkwụ na-eji ete aka na ha na-eje akwụkwọ ụmụaka zere moto na ndị mmadụ ji ete aka na ha na-eje akwụkwọ ọ dịghị ịhụma na nke obere aha ha teja na kpọkwara nke ọzọ ya na ya rugbeke jewe na-eje akwụkwọ ndị nne na nna dị ụha ọ bụ ndị ebe ha nọdụ anyị na hafụ ụmụaka hafụ ha jere na ha na-eje akwụkwọ onye ọbụla eriri gị
ọ bụrụ na ị metụkwara na ịkpọta onye ji enye aka onye ahụ na-ediji ihe ụlọ akwụkwọ na-edileta ịkwụ ụgwọ dị na anyị mana ọ bụrụ na ịsịrị na ị nwere ụmụaka ọ ga-abịa ịkwado ihe n'inu ha ihe si eji edi ha ụmụ n'ime ihe ga-amalite osiziri moto ga na-atụ n'ọnụ enye nsogbu n'ụzọ na ya na-eji akwụkwọ ya na o nwere ihe anyị nwere n'ụwa a karịka ụmụaka anyị o nwere ihe anyị nwere ha bụ the greatest treasure anyị nwere anyị lebara ha anya na ọ ga-amịtara anyị mkpụrụ ọfụma n'oge ọdịnihu ka Chineke nyere anyị aka anyị ga-eje wetugodi ikorodo anyị lechitakwa na anyị enyekwara unu mgbe ọ ga-akọ anyị anyị ga na-agakwa n'iru maka na ebe anyị kwụsịrị bụ ịkpọnata ụmụaka n'oge na ọ ga-enyere ha aka ọ bụrụ sọsọ ịkpọnata ha n'oge ha nata ịwụọ ha arụ ịwụcha ha arụ ha erie nri inye ha nri ha erie ime ka ha nabara ụra arahụla efu zuo ike ha zuo ike ọ ga-enyere ha aka nnukwu mee ka ha nwee ahụike ha rahụcha kunie ọ refresh ya brain ha ọ ga-eme ka ụbụrụ ha dị nkọ karịa otu e nere anya ọ ga-eme ka ha na-eto ọfụma ma ọ bụrụ na ndị a na-emezu ihe a niile anyị na-ekwu ha ga-adụ caring na-abịakwa ha na-eshi a na-eleta ha anya ọfụma ya na ọ bụrụ na ị na-anụ ihe anyị na-ekwu onwe dịka ihe anyị na-ahapụ ịkpọ na anyị na fon si na ene ka o si wee dị na ene ka ọ ga-esi dị ka ọ dị mma na otu a ka anyị ga-esi wee mee ọkara mma ya na anyị kene n'anya na onwe onye ga-eme ihe ọ ga-agwa anyị anyị anabata ya mmalụ ma ọ sokwa na ihe anyị na-ekwu ọzọ dịka ibia bụ na a ga na-enyere ha aka na ịrụ ndị nna ma ọ bụ onye nne ga-agba mbọ ka eje n'ụlọ akwụkwọ fụ ụmụaka eje ebe ahụ fụ ha ọ ga-enyekwa aka maka na oge ụfọdụ ịfụ na ndị ụmụaka ivụnyere nri ada eri nri ha na-arụ ọrụ ihe skuul ụlọ akwụkwọ ihe nke a na-arụ ihe a niile ọ ma enwezi ohere rie nri nri ahụ o bu na ịfụ na ọka dọrọ otu ọ dọrọ mana ọ bụ na ije gị na ntị ma ọ bụ onye ọbụla nọ gị na-akpa sị a ne ka ọ bụ na ọ riri nri o bu ma ọ ṅụọ mmiri maka na oge ụfọdụ a ga-asị eme nke a ya mee nke a ha na-emecha nke a ha banye na nke ọzọ ọ na-emecha nke ọzọ ọ banye na nke a emegide ihe a niile abanye na lesson nke a bụrụ overload ya na ihe anyị na-ekwu okwu bụ na ọ ga-abụ ihe dị mma na-ejere ụlọ akwụkwọ neta ha anya mara ka ha si eme ka erie nri ha ichere ha gị na ha esoro natawa imere otu ahụ o burukwa nri a nachite tupu ị na-ama nwa gị na-ata ahụ agụụ na-azachi ya ka na-aza ezi
mana ọ na-arụ ihe ahụ niile ọ ga-enyere ya aka. Ihe gbasakwara ọrụ ha, ihe gbasara akwụkwọ ha na-agụ, ihe dịka homework ha na-anatara, iwere aka gị n'ime akpa ha nyere ha aka ha eme homework ha ha na-eme. Ị ga-agbazigere ha mee ka ọ ga-esi wee dị, mee ka a ga-esi mee ya, inyere ha aka. Ị na-enebanye anya mmadụ dịka ihe ọmụmụ ọ na-ada adị ya mma n'obi, ịkọwatawere ya na ọ ga-eji nwayọọ na-amụ ya, mara fọmụla ị ga-enye ya ka ọ ga-eji wee na-arụ ya. Fọmụla ahụ ị ga-enye ya ka ọ wee na-arụ ya, mara na ihe a niile ga-eme ya ọ nabatara ihe ahụ ọ na-amaghị. Maka ọtụtụ ụmụaka ha mgbakọ na mwefu ọ adị ha mma n'obi ije na-agbakọ na-ewefu. Ndị ụfọdụ ka ọ na-akara mma isuwe oyibo kwuwe kọjuchie ihe niile, mana isi anyị agbakọ nke a na nke a, ha amaghọ, ha si na ha achọghọ mgbakọ na mwefu. Ha amaghọ na onye ọbụla nọ ndụ na-eme mgbakọ na mwefu. O nwere ike ọ bụrụ na ị na-eshi nri, ị ga-eme mgbakọ na mwefu. O nwere ike ọ bụrụ na ị na-aga n'ụzọ, ị ga-eme mgbakọ na mwefu. Mgbe ị ga na-anya moto, ị ga na-eme mgbakọ na mwefu, ya na agbanaghị ya. Ị na-agwakwa ya sị ya na o nwere onye ma akwụkwọ jebe akwụkwọ, ya nwee ndidi kwube ọgụbụ ya, ọ na-enweta nkasi obi n'ebe ị nọ, ọ na-enyekwuru ya aka. Ọ mara na ihe a na-ekwu okwu ya n'ọkwa na ihe ga-enyere ya aka. Eziokwu ọ bụrụ ihe ga na-enyere ya aka. Asaịmentị, o nwere nna adịghị eme asaịmentị ma ọ bụ homework ha eruo na ụlọ akwụkwọ apịawa ịtarị tupu a na-eme ya ahụ na ọmaala akụzikwa ticha anya na onye nkụzi ya na ọ bụrụ ezigbo mmadụ. Oge ọbụla ọ na-apịa mmadụ ihe ahụ ka esi wee kwado mmadụ, ka esi wee dozie ka ọ ga-esi wee na-aga akwụkwọ, na-eji akwụkwọ ọdịrị ọyị. Mana ọ bụrụ na ị dozirigo ya n'ụbọchị, ọ na-chifuo ike amadịzi ya iji akwụkwọ, ọ na-echigharịzi emeghe, ọ bụrụ gị na ọ dị eme ihe asịsị ya mee, ị na-akọwatara ya gwajisi ike na ebe ahụ ị nọ na ọkwanụ ofu arọ na ịhafụ ticha ahụ, na ticha ahụ ọ dị mma ma ọ dị njọ, ịhafụ ya jebe n'ọzọ. Iji banye n'ọzọ ahụ, ịfụ na ọ na-enweta nkasi obi, ịfụ na ọ na-enweta ezigbo ndụmọdụ n'ebe gụnwa bụ nna ya maọbụ nne ya nọ. Ihe ahụ niile bụ ihe ga-enyere anyị enye ụmụaka anyị olileanya na ihe ga-adị mma. Ọkacha ihe fọmụla mathematics ga-enyere ha aka. Enyekwara fọmụla eji ede English na ọ bụrụ anọkọta edebe ka ọbụla. Enwere onye kpọrọ anyị mana ọ mepụrụ, nsogbu adịrọ, ka anyị ka na-eje n'ubi ka ọ ka na-aka, mana taịm bụzikwa n'ihe ọ bụ. Amara m netwọk na-eme nke ahụ. Ihe ọzọkwa ga-enyere ụmụaka anyị aka bụ ị ga-enye ha ha rahacha ụra, inye ha ohere egwu ma ọ bụ mee exercise, inye ha ohere ha wọchị ya cartoon. Mana ihe a niile ga-adị timed. Ka anyị nenebere onye na-akpọ anyị anya. Otobo Nsukka. Anyị ezumere. Otobo Nsukka. Anyị ezumere, ọ bụ onye na-akpọ anyị. Ọzọ na Mokone. Ọzọ. Otobo Nsukka na ga-adị na-eme mma. Amen. Anyị ekele gị ọzọ. Onye ekele bịa bụọ ike m. Biko n'unu na-agbọ nke ewu na-ata. Ibeketa bụ onye okoro nọrọ. Ọ bụ onye anyị abụghị onye anyị kọrọ ka bụ onye ọkọrọ amaghị ibe ọta. Onye okoro nọrọ. Onye wa. Mbe na-aga n'ilu. Ụmụaka kịta bụ esi ha egegwọlusi ha bụ ifuru ofe nke esiri ha mee na ọ bụrụ ozi esiri ha iche achụche. Amara m ụdị ife ọ na-amụ na ọ bụ nwa kịta mkpa. Amara m
ndị niile ọ mụrụ ọfọma after the war niile amara m sọ ma anụ egwu sọ amara m ife atụ ga na-echi ụmụaka ibe ọdụkọ ọkanụ mba ebe a nụba ọcha abịa ka gboo ichi n'ife ọcha abịa ka gboo nke ọbụla ikuru ọ bụrụ ofu ha si ọnụnọ ọ bụrụ gị aka ị na-eke ọzọgorigo ịkwọ ha egwu kara njọ ịkụkọ ha egwu ọ bụrụ ife aka ede afọ na ike bụrụ ụda ede ya nọ na-abụ nupụta ike onu ezikwuzi ka onu na-akụziri anyị unu na-ajụ anyị ọbara mgbanye ife niile na-eme n'ụwa ife unu na-agwa anyị redio every mgbe ọzọ anyị kene gị okenego ike ọ ga-adịrụ n'ụlọ mma amen unu anụgo n'ihe m kwuru na mbido na o nwere ndị na-enebere anyị anya na-ege ihe anyị na-ekwu na-etinyekwanụ ịhụgo ka ọzọ nna m okochi wee kwuo ọfụma na ụmụaka a na-amụ kịta na achịcha adọzinarị awụra mana Chukwu ga-enyere anyị aka dịka anyị si wee na-ekwu na ụmụaka a ga na-enye ha ohere ha egwu egwu ma ọ nene katun ihe ndị ọzọ niile a ga-enyekwa ha ohere ka ha na-arụ ọrụ ezinụlọ ọrụ ịsa efere ha eje saa efere ọ bụrụ ịza ụlọ ha eje zaa ụlọ eziokwu na ha mmenwe efe n'ụtụtụ mana ha nata ebidogodo ịza palọ ma kọrịdọ ma ihe ndị ọzọ ime ka ha rụwa ọrụ ahụ ga-enyere ha aka ma ha na-etolite ọtụtụ ndị mmadụ bụ mma ha na-akpọrụsị ha bịa ka anyị sie nri tukwubi ya na gị wetara ya nke a o wetara ya gị wetara ya nke ọzọ o wetara ya ọ na-eweta otu ahụ nyenwa amarụkwa ka esi eme ya ọ dabarakwa n'anya ya ifu na ya ga-enyekwara anyị aka ọzọ dịka ịbịa bụ na nne na nna tosiri ịdị na-eje ajụ ese ka nwa ha si agụ akwụkwọ ka o si eme n'ụlọ akwụkwọ ọ ga-enyekwa aka amakwara ihe ndị nkụzi chọrọ n'ebe ha nọ amara ihe ha chọrọ n'ebe ha nọ enyeghị ya ụbịa n'aka ha na papa ya ma ọma ya abụghị na-eji ụgwọ na ụlọ akwụkwọ na-ekwure ume ihe na si na na-erejista common entrance ma WAEC ịgbaba mbọ n'oge maka na-ejutago ese ka ihe ga-esi wee gaa Chukwu ga-enyere anyị aka maka ụmụaka anyị nwere bụ treasure anyị nwere n'ụwa nye anyị ihe nweta nke anyị n'ụwa na onye ọbụla nwetara nwa ọrụ dị na ya mana ihe a niile bụ oge o nwere oge ha na-amaghọdị ihe ọma bụ ya nyụọ ọchị otowe gbebe igbo emebi ya niile ọ na-agaghị stage by stage tupu ị na-ama na ha etofukwa zọwa onwe ha na Chukwu nyere anyị aka n'aha Jizọs anyị kelere ọzọ kpọrọ anyị na ndị ọzọ na-enwere ohere ịkpọ anyị na-asị na izu na-abụọ anụ anyị ga-elechita ihe ego Otobo Nsukka n'ebe ọ dịkwa mma ndewonu onye mụta ịbata gịrịgịrị bịa ṅụrụ m n'umele ka ga-eji mmeri gị ma Nsukka lano dejeno unu amagwa na ụmụ ọgbara ọhụrụ amaghị nke barụ n'obodo ọ bụ ya mere na ọtụtụ na-adaba n'ihe ọjọọ dị iche iche nke na-agba enye amụnye bụ na ụfọdụ okenye nsọ alụ doro enya so atinye ka n'ihe ọjọọ ọtụtụ bụ nke emere ahụ n'enya ebe ụfọdụ bụ nke emere na nzuzo iji zere ọdachi ndị ha alili n'ala Nsukka anyị ji wefute Otobo Nsukka